Obasi. Obasi. Sir. Enter. Salo, sare sakume, itegoreme. Iye di makati kekene, iye maramagone. Igoro ya chicho yego titu, iye di magone. Iye di makati kekene, iye maramagone. Igoro ya chicho yego titu, iye di magone. Otono. Ezi wine yoko no bodo. Ezi wine yoko. Onwale akalubu. Ezi wine yoko. Ezi wine yoko no bodo. Ezi wine yoko. Onwale akalubu. Ezi wine yoko. Sera marama anoro. Sera boro oyezomume. Onamo Abraham liyewem. Ulu wide. Sera marama anoro. Sera boro oyezomume. I'll say singing. Ice. Special announcement, please. Onye pakili Volvo. Delta number. Oji Bubiya Koka. Spider. AGB 475 LR. Spider. Go and repack. Okay, thank you. Spider. Okwaru maru meleze aboncha. Agana bagoro mame wata. Jesi pelo jena mili. Abuwa mame wata. Talo. Agada gbachiri ụzọ n'obi ọgaranya. Otie eze na nsogbu. Bacha ya wee na-eme ka o nwere ọgụba. Maka o ji m agụba. Talo. Dalone.
Gorima, and the Gorima, Gorima. Ash, engineer, start recording. Chicken, what's this? I'm the live stage record. Maka, your traditional child marriage. Why does it be? Nnata, abaku. Enabia. Aro buto. Engineer, you come back to Laura. House. Onya tolu pet. Onya tolu. Dalo. Buto mão ibo. Chugozie, isti kwelu gombana. Beje wanna. Chuga. Numo kozi breze uloko. Isti kwelu go sisi. There's nowhere. Choose a man now. Choose on who. You see what you gonna do. Choose on who. You see what you go. Niru. Salon. Mogo, Chugaboy, you see when you go, Niru. Onu ne kudibo. Ice. There's a rascal money. When you go there, Milimalu gonna wear arrow. Rascal bad. Onu make a negi. Koduma kodogu na pempe. Acid money. Make a negi. Acid money. You see what you gonna do? You see what you gonna do? Onya tulu bete, onya tobi. Ash. Tobi essence. Obala tile diga. Wasisi.
background engineer ana alu egwu alu November 23 kanu n'ugbodu nti adikwa November 23 kanu n'ugbolu kedebe si bi ugbolu Chukwuma ubasinachi egwu mu no n'ori amobe kembe ori amobe si bi ugbolu madu kanji bi ugbolu yo mo Chukwuma wa sisi wo bodeza mili maluko na we aruno bodo okuje odado owuke Steven ni Emmanuel dozi ado odado mo sisi dozi ado odado ni sisi aka na agwo bu ni na asazu uchu aka na asazu uchu chidodo we gwatu chidodo mmawi abere me egwu no bi chidodo Odogu mwana ebunu na maka iji ebunu weru dewe na maka Ewede Oji omogo Chidogo mma Igolu mu 450,000 ceremony. You got me 150,000. Mugenyem 100,000. Otushisi up. Ojo nanga disappoint ya. Ojo nanga disappoint ya. Okala. Ebo na mumbe silibia wabo egwu a. Mugenyem 100,000. Onye ọbụla na-eme ya n'aka. Ike wele nkwa mee nkwa. Nwa asa ike wele nkwa mee. Oruru wele nkwa mee 100,000. Ash. Oji 100 eme ọgọ. Oji 100 eme ọgọ. Oji 100 eme ọgọ. Oji 100 eme ọgọ. Àdàmọ́ làwọn ọpọlọ. Ọ̀bàlà tún lé bíbí ẹ̀. Òun tó ń sí yìí. Ọ̀bàlà tún lé. Yìí lè wú ọ̀bàlà o. Isi wẹ́lú ọ̀bàlà tún lé bíbí ẹ̀. Ẹsẹ̀ ní wúnámú ní bẹ́bí. Ibẹ́gí kan sì bí àwọn. Nẹ́gẹ́ ti ní náwó. Òkú jẹ. Salome. Ash.
special announcement. Special announcement. Happy ceremony. All right, Tutu. Nice. Please, the owner of this car, Spider, with the registration number Delta AGB 475LR. Jerry Park here. Only with this Spider, oh, go and repark AGB 475LR. Thank you. Ọ̀rọ̀ bẹ́gù èyí jẹ́ ọgbà. Ọ̀rọ̀ bẹ́gù èyí jẹ́ ọgbà. Òyà tẹ̀lé tẹ̀lé mi ẹsẹ̀ bùgá. Ẹsẹ̀ bùgá yọ ẹsẹ̀ dùkú ní India ìgbà nù egwu ẹ̀jì. Egwu nnẹ̀tì nwanne m nwa sisi ọdịgo na rekọdụ. Eze nwanne eso m ogodogwu ndị India nọ nọ ọyọyọ bụ egwu ewu ijele ụgbọ. Eze prince nwunye na ọlamme ọlamme prince na mmanwụ ekele gị nwunye na ọgbọgọlọ. Prince mba na mmanwụ ekele gị nwunye na ọlamme iji ibu azụ prince is going man. Kedu maka mmadụ kedu win super black ezi oyigo uche bụ akụrụ ndị a ọyọyọ bụ egwu ewu ije ọgbakọrọ anụrụ aja na-amụ amụ na smile Chigozie Sisi Ojugo Kene Cheleze As Kedu we get to ye begin ava Solu muto betu You get to her I want to do Atalugo Wasisi wade mulu maganya waidi anya biko ne tabu yo ma ogili mo na hudi ni ru n'obodo ogili mo na hudi ni ru n'obodo as ezogele bu no as ezogele bu no Wasisi wayo opeloge bu aso Wasisi emole ngoro manyuku entakiri okuja lamili Igwe just bam ino n'obodo Igbo ka si lile ego gị ino n'obodo Igbo ka si lile ego gị jesi
akwali ike chukwu keyboard mebi ya jazi nyere m ego ndị gote keyboard magaba igwe gbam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  jazi n'ihe mmejọ obodo eze kedu maka ite eji isi ka ahụ onye ite onye atụrụ mete anụ onye atụrụ mete mụọ ije ruo onye atụrụ mete onye atụrụ mete igwe gbaga gbao ibi na-emere ịbụ ndị egwu tupu ya egosi gị karịa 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 abụrụ ndị egwu na-ana m anyị edigo ibe gị karịa abụrụ ndị egwu na-ana m kesi gbaga gbao anyị eligo ego gị anyị eligo ego gị mmadụ ogelisi ibe mmadụ si igbu onye ị na-epepe odugwu na-epepe ka na-epezikwa a ga-amara ọbụla n'ụgbọ mgbugbo ji gbue amara onye bụ mgbụla odugwu na-epepe mụọ odugwu na-epepe ọnụ ya odugwu na-epepe onye obodo eze odugwu na-epepe onye obodo eze odugwu na-epepe ọbala tụle ị na-ebu ọbala ahụ obodo esi a na-agwọ ọgwụ onene a na-agwọ ọgwụ onene a na-agwọ ọgwụ onene ịnọ n'obodo oyibo wetara m ego ji etili gị egwu etiri gị egwu ọrọrọ ọba egwu ewu ije oji fóònù ẹmọ ọgọ oji fóònù ẹmọ ọgọ Sara hello iṣẹ as oji fóònù ẹmọ ọgọ oji fóònù ẹmọ ọgọ fóònù 150,000 kíkì náà máa ga ìgbà àwùrọ̀mẹ́wù táìpẹ̀ náà bẹ̀ sára. Abisara minimalu ko na we aruo wow ebe ni abisara money minimalu ko na we aruo ogo na ekia onume kelegi abisara money ai wa tu ese ba suru bolu mo we kelegi ai ibegi kandi oli olili iba enua mo na bogo ewi ka atakwa na amo ana lo egwu amo ese bu ga yo wo ga de no ku ana lo egwu alo ese bu ga chigo sisi kaje bu bolu November 23 Naro 2024 Useba na nanga norama Usora manaba Ndewe gola Ngole sunaka Nanga agwe chiwe Nemo koji uleze uleko Eze uleko Mama mo koji uleze uleko As Abala tulo debe
ma wo us ibi na melu na metane no ma wo jomu wa maganesi mi begi bi owa ibi jidi le kanji di le mo ibi jidi le kanji di le owu tesi bi akalo bana so ya ni owu tesi amache wa church owu de electronics wata buta ko wani lo kakene wannan ese mi lo buta sanno onu me kenegu ese konno ma wa kenego dalo my baba awo mo le wa etugo to bodase iwe ye munya mu wande aye baba December bana mau December bana mau me bae dalilo moi oh begu obije kobo olimbambe obuto di ko gusugo oguso di ko ma buto ozo ma ngo oguru ko je buto nke kanta ezo ogbu ngo ezo ogbu ezo ogbu ngo ezo ogbu Napoga Ọbala tuwe bibi akana gogo ogu to si ngale gade lanu ya ogu to ne gade oya cho ogu to ne gade ogu to steve ogu to ne gade ogu to ne gade oli ogolu ko ogu to ne gade Okute onigado, oko balora. Okute onigado, oko balora. Okute onigado, oko balora. Okute onigado. Ese kono ash. Ese ko wende mu. Kenele mo okute. Kemboji meme ni bi elimego. Tabu bosisi. Oju ye won be ego na nyamu. Tabu wasusu iju liego na nyambo Ogude strivini amalimi na kwamo iwe wala mwago nanga gola namba nao Chinebu wasa nil 100,000 cash ebede Chinebu wasa nil 100,000 cash wasa Wasisi ngabakana ejo moba kedi mengeje na chiri na akalusi aba aso aba na nli n'ogwego ngwa maka chiri na n'oge nyemu 100,000 Steven akakoba aka
Ohuja dalu, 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 Ohuja dalu. Akalusia. N'isi ash na nga wepụta okpukpu n'isi jụọ m nwanyị maka na igwe ekpubego mmịa ife ekpube mmịa na agụrụ ngwụ ọ bụ na mmadụ kwatuo egwu a n'oge akpụta ewu mana ọ bụrụ ị ga-eti ego n'isi a ka mkpụpụrụ gị ha ka mkpụpụta ka ị nwee tie ego n'isi a maka gịnị isi a na-eli ego da isi a na-eli ego ọyọrọbegwu ewu ije ọyọrọbegwu ewu ije Chigozie sisi ịbịara mgbasi tiri echichi ichechu marụ gị na-achị ebu nwa nwasaghị unu na-abụso bịa unu bịa mee iche mụ sisi mụ nwa bịa gị ibe gị tata ka nji nweta n'ibi n'ibe gị mmadụ jecha obodo nata wepụ n'ibia kwọrị aka n'ibe gị odogwu bi n'ibia gị ike bi n'ibia ewu akwatagọwara a na-egwu na nkịtị ọgbọgọrọ a na-egwu na nkịtị Ubasinachi na-aga atụ ya n'ọkụ chedo gwe na ntị eji aṅasị agbụ ya dị egwu ewu agbụ ya dị egwu ewu masị isi ji aṅasị egwu ya ma ebumu masị isi ji aṅasị egwu ya ma ebumu kedu ji egwu ya ma ebumu mu helude oje gba mehunu wo anegu na nkiti saramone aname na nkiti daloni saramone wamodu megu munage bu wanna olumo owe be ka se bewa Wasisi dejenu begu ewije baba ite iyele mogu anya na wuronte iyele mogu iye wulwa bumma ego so Chukwuma Udenze ewu ndo o wetara ego 20,000 ọ dịka ọbụla ego semoge ji iwu ewu a ọbụla ego ili ewu ọbụla ego ili ewu
Eze nani wọ́n mú dọ̀rẹ́ àná ọ̀pọ̀lọpọ̀ àná mu. Nani bẹ́ẹ̀sì wọ́n mú dọ̀rẹ́ ọ̀pọ̀lọpọ̀ àná mu. Déjé nù. Nani bẹ́ẹ̀sì o na mo wé jọ̀lẹ́ bi. Bíkọ́ bí kẹ̀lẹ́ wọn nà. Eze wá sisi gbàlùmẹ̀ wúndò. Nalo wọn kọ ìjà. Nanga wọn kọ ìjà máa nalo ní òbí bẹ̀ mbó. Ìwà ìwà tukú. Ìgbà mú bọ́ọ̀sì o. Ìgbà mú bọ́ọ̀sì lọ́wọ́dọ́. Ìgbà mú bọ́ọ̀sì lọ́wọ́dọ́. Nani bẹ́ẹ̀sì mú wẹ́kẹ̀lẹ́ go. Ayé tẹ̀lé wáyà. Ibi emu tu katọnu mmanya n'abu na chọpụ go ebe abu ka esi pụta na-eje nwanne m imewe n'ihe mme daalụ ife oluwa Jesu oluwa ife oluwa onume kele gị ife Chukwu simu kele yi oluwa ndị Igbo mba na n'obodo oluwa onye beniki ọgbanụ m ogwu eligi ana ogwu eligi ego ga-apụta gị intanetọla onye beniki onye beniki ego ga-apụta go intanetọla dịje ọhụrụ begu ewije nwezu obodo dịka atụ egwu weze no na-eke m ego ndị India go na-eke m n'isi ihe bụ ego ndị India uwe ebe ka anyị na-eje ụka o jegwa ya ihe na laafịa na-ejenụ ọgbọgọlọ anya agụ unu ga-etiele ụmụ mmanya ka nli aka nwunye ọ bụ sa ndị ọgbọ unu ka na-etiele mmanya ọ bụ sa ndị ọgbọ unu ka na-etiele mmanya nwunye November 30th, no.
mmịata n'ime obodo eze na m ga-eti egwu na field onye suwiti ọlụmegbu na ga-ejeli egwu eji eze ibe nwere oge ugwulagwụ eze na ibe nwere oge ugwulagwụ itebite iteji isi nkawo anụ ya iteji isi nkawo iteji isi nkawo iteji isi nkawo mụọ iteji isi nkawo dije duo iteji isi nkawo iteji isi nkawo open your eyes kembiji Nnata ego agwagwa egwu ego ọha na-agwụsịkwa agwụ kembiji Nnata Naijiria mebe dibia ego ji kalezi ahụ ego ji kalezi ahụ ezobe mma weze mmanwụ one marine anya plus you minus me the cheap motel when 2 or 3 are gathered the spirit is there mwe kelegi mwe bogo weze negado weze negado weze negado once you see what you wear more because the new trade wasa enjoy more if you want any money more tata November 23 2024 double landlord yes nti ina ti odo nenu wanti as nu elogun gba leke gbogbo ni manu to le ya odi kan na bali o nenu wanti mana balu ibe ngwa lo wetu onwe kana atugu buye genu Gbesagi egolani goyegi mati wandem kwena losuno kwelu wagi begi wodiete talone dejeru ese wibu iwe gadi n'ọkụ achọm ka nnaba gị n'egwu a Sunday week kenelu m okwu ego Sunday week MC biko kenelu m okwu ego wachiwe ya nwanne akụmụ m oche ego ọmọgọ ọ bụ okwu ego o ji eri ọmọgọ silence nínú onye ka silence ma ọnụ a silence ni gado mụọ silence ni gado mụọ bụ agwụ Everybody. This is your work. What a million willow. This is your more, where is it?
money dia ogodo igwe salon Talo. November 23, nega mawuno n'ugbolu. Chigozewa sisi, onye mmatu obodo aza, ọ bụ n'ụmụ ụda aza. Na mmadụ n'egwu. Eji enwe ọdụm egwu. Eji enwe ọdụm egwu. Anyị ga n'ọbụ ịrọkọ, ọbụ ịrọkọ. Anyị ga n'ọbụ ịrọkọ, ihe echi. Ọrụ na eze.
Bible mezigbo ego na anakụ eji m ego na anakụ ebu maka ihe ọchụ ya dịka o ji ewu na maka na anakụ eji enu ọgbara m ewu n'ụkpụrụ na ndị ọma na-aza ike ndị ọma na-aza ike anụ ya ndị ọma na-aza ike ndị ọma na-aza ike ọkpọkọrọ ndị ọma na-aza ike ndị ọma na-aza ike ndị ọma na-aza ike ndị okoligada na-aza ike wepụ ndị okoligada na-aza ike ejere m nna ka ọba ebe ahụ ka m ga-eti elu egwu ọbara tụwa dibịa kaịtana ndị na-eme ọgọ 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 Mwabu mauna bobo. Mwabu omume kelogi. Ibiji mwoge bunaga. Amali melo madu ye bunaga. Yomi melo madu ya wanaga. Mwabu chukubo zego. Uramba. What is the present for one? I hope the coach is clear.
ọkpọkọlọ agwalụ ha ọja dị na mmụọ bụ agụ iwe nna alụ ka ị na-alụ egwu dị n'ime gị otu nna gị si eti egwu dịka nne m si tigbu egwu tupu egwu ele m aka aja agụ ọ dịka gị na-akọntrol ọlụ nwamme achọ obodo eze na mmụọ ka hụ agbaka sp mgba ịmụ nwa m na mmiri chukwu ịmụ nwa m na mmiri chukwu ya bụ baptizim gede mụrụ nwa m nwoke ahụ mmanwụ unu mekelego ihe odomaga na chibobi a igwe odomaga na chibo ebe menye meni ebe dị onye ga-ewu ewu obodo iwe aka onye ga-ewu ewu ga obodo iwe aka onye ga-ewu ewu ga obodo iwe aka nwanne m obugo obe atụtụrụ ebugo oke obodo na-agọzigbo ọlụ ma ọ bụ ka kwete onye jụrụ ajụ ga-ekwete onye kwere ekwete aka n'ọnụ onye ka nwatụ ọgwa n'ụdị egwu ibe mụ wụcha na ntị ọgwa n'ụdị egwu ibe mụ o nwere mbọsị ntụgharị alụ igwe mmadụ bụla asele ọ chọrọ nna agbalị ya mana o nwere ibe ngwara obere nwa ahụ ka o jele nwayọ o ji nwayọ onye emerụla arụ n'ụwa ugbo ọgwụ agbakwana gị ka jikwa gị onye ka nwantị ọhịa mụ otu ọkọ mmiri mụ tranzakshọn ọ gwara ụdị egwu igwe mụ eze ka na-aya mmadụ ka na-aya ndị osochi egbu bụ ndị ọ na-abịa iche mmadụ ka na-aya nwa mmụ enwere mgbu nye bụ enwere m eze echi ọgbakọrọ ya bụ enwere m eze echi ana m ekwu okwu nwantị ọ chọrọ mee tranzakshọn onye ọbụla awụcha ntị ọ chọrọ ka mọlụ ya kantụ mọ chuga bọị chuga ọ bụrụ na ịdịgọrọ bụ ibi ga-ede bụ 30 ezi dego 30 890 242 84 nya kwụsịrị akaụntụ mụ ibe nne yuzu first bank ibe ị ga-ahụ ebe ahụ nya bụ agụrụla anyị isuchukwu ibe ime na-eche ụmụ ya mee na m ga-akọla ihe ọrịa n'eze blessed money. a sị na ndị egwu ba na-abụrụ onwe ha n'anya Igwe wine. ọkwa ịmalụ nke ibete m azụ a anyị bụ ndị egwu anyị na-abụzi onwe anyị n'anya onye ọsha love your neighbor as you love yourself onye ka nwantị igwe bụ mmaga na chugbo nke bụ egwu na-abịa ụmụ
ma na-egwu chiri nne Solibe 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 Asa nwatu na-edu nwa nwasa nwana amana nne ya mere nwana amana nne ya mere chedu nwasa eze biko chedo ntị mgbe m na-asa ahụ ọnụ mba ị na-asa ahụ ọnụ mba onye ma na ị ga-emesi ekwuo me chedu nwasa ibune gị dị n'ụmụzam ọ dị na nke ọnụ mba mgbe onye emere m kparịkpa ịnọ n'ihu nna gị ya bụ na nke ọnụ mba ebe ahụ ka ndị mmalụ gị ka ịdị mmalụ mma unu na-ekwochala ya ọkụkụ gbogbo ọ bụ na anyị dogwezie ibe chiedu nwasa gị na chiedu ọnụ mba unu na-ekwochala ya ọkụkụ gbogbo onye ma na anyị ga-emesabata ego taa ibe lụrụ na-elugo nwa ya eji m 10,000 eji m 10,000 onye nye nwa bụ ego onye ka nwa chọọ m iwe na-alụ ka ọ na-alụ ọgwa na ego ndị ọzọ bụrụ ya ka o si nye nwanne ya ọ tabili onye nwanne ya ọ tabili onye nwanne ya owu onye na-ebido n'elu owu mmadụ bili ezi odudu atagbu onye ahụ onye ka nwantị onye ebe eze ga-elu onye ahụ onye ebe n'ilu ga-egolu nka onye ebe n'ilu ga-egolu nka o nwere obere nwa ọgwụ ọtọ n'ọgbọ nwa chiedu nwasa onye elu nne ya Chukwuma Udenze High Chief Chukwuma Udenze nwa Chinabalogo obere nwa nyere m 10,000 nwa Chinedu nwasa ojite na-eme ọgọ ezi ojite na-eme ọgọ nwanne eme na nne ya mere onye nne ya na-ebu isi anụ awa ya awa ọ na-adịrị ya mma ị ga-eme na nna gị mere kedu ibe nna gị gwụrụ gị n'aba ya bụ Chukwu na-anya nwa Chieduchi onumekenego Chukwu na-edu gị Chukwu na-enye nwa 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 Chukwu na-enye nwa papi ya bụ Chinedu ibe ọ bụrụ nwa ya ya bụ Chukwu na-enye nwa Chinedu na Chinenye Chinedu na Chinenye nwa ego enyere Chuma n'aka ọ na-abụ ego ewu mmanwụ ego abụ ego ewu mmanwụ ezeko mmanwụ Ekenedu ibu elumufa eze bilo ihe m ya bọọdụ ezeko na-egane mmanwụ Ekenedu aka na-emere m ọgọ gaba n'iru itegorima onye ahụ a ọgbakọla abụ arụ gị adị mmanwụ onume Ekenedu kedu onye egwu m ji bịa gbolu ọya ka Chukwu ozie nwa sisi egwu ji bịa gbolu anyị emeligo ndị ilo anyị
meligo niile ebe iwere obubo megwu ka ndị ibe gị ebe iwere obubo megwu ka ndị ibe nwanne m obi ga-ekwe ya nwanne Ajuso. Igwe Jazzy Bagaba. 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 Ajago. Owelu madu ko ye wele Igwe Jazzy. Jazzy ezo mo. Jazzy nega de. Jazzy ezo mo. O mo ho. Tie ni si. Wa dada. Ega na koro wa dada ni si. Chugoze wa sisi. Amodo me gara. Eze wa modo me gara. Eze wa modo me gara. Ina Nnata Nwunye. November 23. Nano 2024. Na kiji kwa nwanne ga eguguo. Chugoze. Kedu maka Chidodo wee gwu atụ oji ebunu balance anọ maka ogoro m phone 150,000 ibe meke eji ewu ya Chidodo n'ọzọ ya Chidodo wee gwu atụ Chidodo n'egado Chidodo n'egado Chidodo Chema as womanizer Chema womanizer ọbago kwa n'egwu ahụ ịma na ọbago n'egwu ahụ mmadụ mee ahụrụ m n'anya nwe gwọcha n'ibi n'ibe gị eze n'ibi n'ibe gị adịgo mụ abi mmadụ jesi obodo nata ije bata obodo iwe mmiri n'ibe gị eze anaghị akwụrụ gị aka ọwụlụ mmadụ ọwụlụ mmadụ mejeru ọwụlụ mmadụ onye tụrụ bat onye tobi eze make esi eme onye atụrụ bet onye tobi nwanne m onye tobi nwanne m ovu ebe ka esi bịa ụwa otu na mmiri na-akọrọ nsio Sisi wasi sodogu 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 As Jazzy Bagaba once he see well mewu eze can call the pass
Yemezu ewu ebua. Yemezu ewu ebua. Oh, one nation bravo. Kaiwe luwe mesala ka one nation. Imana one nation bravo. Endi etobi. Waka yina melo salaka. One sisi kangwago. Obunana nubu mili. One sisi. Nanga bwalu gifimu. Mile mazo neta tata. Ibi gada potati. Jazi bagamba. Ama mu jazi pass. Ebo buni gwego mewu. Jazi gave me 2 rounds. Jazi simu wataka tumo. Eji dey go 30. 890 242 84. Now we should have tumo. Jazi bam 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 bam. First bank. Ibi bi abueba. Yamba agorola ni suchugu. Jazi no choko gbe me wo. Ogolo. Jazi bam bam bam. Nabagana. Olugo. Ebundele. Ibale watu ma. Eze watu ku. Igwombo okolobia n'ugbo. Igwombo okolobia n'ugbo elu. Wadi kacha. Amana yenye buya ibaya. Ineze milogi. Akaduro yisigana atasiamu manebu akasigana nata Excellent money. Ego gi aputago iloba fodra ewe wayo as asuma biladi nice obuno okwe iro lesa ese ye logu na noru ya mikamba. Engineer. Engineer. Battery. Akaju.
Salo. Torime. Before I lay stage.
akoyala just nego mo 130 akoyala just nego mo 130 akoyala wa igwe just no anu igwe just igwe just simona Tweza akoyala uwaza abelo Simon akoyala ego gaputalo Ofoma akoyala uwaza abelo Rapa komedi akoyala Ogun dasa Ewandiya ayi lulu ọpọlọ gàbẹ odogu chuka boy láti mẹlẹ sọpọlọ awuka nàtàlọ mọta ìwé bọ́ọ̀lù tí ẹ náà kúkú. High chief.